Ụmụnne m, obi arụ m mma. Obi arụ m mma o. Obi arụ m mma. The rate ụmụnne anyị ji na-akparịga m na program m na-eme. Obi arụ m mma. Nsogbu m mma washi. Ahụna m ihe na this program. Ọ nwe ihe niile ka m na-ebupụtacha ebe a. My weakness wụ Igbo. Igbo. Onye Igbo m wụ all my weakness. Sọfị ị na-asụ Igbo. Sọfị iwu onye Igbo. Ana m handụrụ ndị Igbo dịka otu nne. Achọrọ m ịma ebe isi. As long as iwu nwa afọ, I have this soft spot for ụmụnne. And ha ahụtala ya kpatara nọ because of ka e nwere opportunity jide nọmba m ya kpọọ m ya na afọ barịrị m tara ya mma barịrịwa m. Ụfọdụ na-ahụta m n'ụdị ọzọ ama m otu esi ahụtaga ihe m na-eme ebe a. E nwere particular reason m jiri bịa ebe ụgbọelu. Onye mere m jiri bịa ngala ụgbọelu ọnwa agbọghọbịa mere m ya. Mere m jiri bịa ije n'ugbo m bịara. Mana before m ekwuo this particular thing ke nwa agbọghọbịa m mere, ka m bụrụ m ozugbo toworo unu ke nwanne anyị nwoke mere m last month. O mere m ka ewutere m wutebigara m oke. WhatsApp all private platform. Ana m like iburucha ihe mere na WhatsApp message or ihe mụ na mmadụ discuss rọgodu na ọwụ ihe ejiri iwekwu mbupụta nga because enwere m platform mbupụta ya m na-eji ma picture eji ihe edere na WhatsApp eji mgbe ụfọdụ a na-emekwa ya mana ana m like iji ihe kpọrọ ihe oles nke mmụọ m so m mee. Ana m ahụta ya na because na enwere m platform onye mụ na ya mega ihe enwe platform ebe ọ ga-aga kọwakwanụ ihe m mere na otu m shiri mee na otu ya onwe shiri mee. Mbịa ngala kwuo ya nwe otu ọ ga-eshi defend onwe. Some of them enweghị platform ebe a ga-ekwu ihe a ga-ekwu about more than 100,000 people anọ ihe a na-ekwu. Because of that, m na-ahụta na what of enwekwanụ platform ayọwa ya ga-egiri ya na background ka ha aga. All the reason m na-eji ana m ebupụtacha all these things ebe. Now nke last month before nke lugbo emere n'abalị ụnyaahụ eme. Anọ m last month otu nwanne nwoke na ala bekee kpọọ m na phone m za ya sị nwanyị mba nọ nwanyị baị nwanyị Chineke tụrụ etubiri iwe m ụmụnne m isi ebuo m obiọma akpacha m ya na-eto m ntowekwe sị nna m ụnụ na ndị hụrụ opportunity gbapụ nụchikwe n'ike gbakwara nụ ndị ekelebe oso onye ọbụla jishi ike nwe akwụkwọ. Anyị kelecha nche na mmadụ isi kpakọrọ ọnụ ka mụ na ya na-ekwu. Ya sị m na ya na nwunye ebi ebele m sị lọ gị na nwunye m bi ebele onye isi ojii akwa ya sị yes nwanne anyị na ọwụ nye na ya abụọ bi na ya na ya abụọ bi ebe wite ụmụ ha m sị oke mana ihe ekwere kpọọ m ọwụ na ya chọrọ ịlọta mgbe na-adịghị anya na o nweghị ihe ya chọrọ ka mere na ya chọrọ isendịrị m ego ezigbo ego m ga-eji hazierie destin na ọnya n'obi ime. M sị nna m ele ihe ọwụ ya sị m na ya chọrọ ilu ya ga-alụ n'ọnwa month na ya achọghị ya lọta everyday ya na-agbagharị mgbagharị nwaanyị ka ya eburu taa nwoke ya ga-ebu echi nga ya na-achọ ka dị mma nke dị neat nke ji ahụ and ya naghị alakịkwanụ okpu nnaba enyi iji okpu nnaba enyi yarị nwaanyị elu na ya ga-esendịrị m ezigbo ego na m chọọ nwa agbọghọbịa dị nnọọ my very young girl dị young dị fresh dị nnọọ nwa na-akarịbeghị 20 years nke ga-anụ ihe m na-ekwu ke m ga-agwa gawa ya gawa ndị ka nwere egwu na mkpụrụ ya gawa ụlọ ọgwụ ha ga-enyocha ya na ya ga-esendịrị m ego m ga-enye the girl na m sendịkwara m nke m ga-eji leta onwe m na wụrụ na ya bata na on a proper arrangement na that girl ga-abịa nọrọ na m mee ya weti ụmụaka ndị ke nọ school ndị ke na nọ away from their parents chọọ ofu dị mma nnọọ ka a ga-edewe for 1 month ahụ ya na ya abụọ anọrọ tiri ya edenwe na hotel tiri ruo mgbe ya ga-apụ ya gba ha na plan pụwa. Okwu ekwere ekwucha m si ya nwanne m ya sị ibidekwara n'akụkọ n'ụdị anyị bidere ma ekele ma gịnị n'ụdị o mere m obiọma mana otu isi bide ihe ịbaziri wụ ihe mere ijiri kpọm wụrụ ihe ijikwere kpọm aga m asị na egretara m ebe ikike ọlụ m. Ya sị nwanyị mba no is that not an insult? Nna m ya sị ana m akpọsasa ana m emezi ọ bụrụ na nkwere ime ihe ugbu a na imere kama anaghị ehi ụra that means awụmọ mma ihu abụọ ihe m na-epreach ahụ ihe m na-eme. Nwaanyị ibe m the same nwaanyị ahụ idewara n'ala bekee now
enwe reason kekwe nọ na Nigeria ya okekwe ofolo kekwe moto ifolo gem ya kpọ m nwaanyị mba nọ mza na di na ọ gara na Nigeria lekwe mewe m expect inye ya advice the same nwaanyị mba na ọ na-ekwu ihe onye mere di nwaanyị arrange denwere ya na hotel nna ma wee na-ele anya n'ihu adịm gị ka onye ga-eme ụdịrị ha ya sị m na ọwụ dịka onye ga-eme ụdịrị ihe na ndị dịka anyị na-eme na anyị kacha mara na ọ bikos ejidebeghị anyị ma anyị nwa a na-achịgharị anyị ụkwụ na họteelụ ebe dị iche iche na ahapụkwa na mhapụ ihe m na-edenwe ahụ na ọwa ego na-enye m ezigbo ego m nidiri na m ga-fall to the core. M si ya a na-eshi nnushi ahụ were amara n'ote shi ga-atọ ọwụghị m ka ịbịa gafọ mana ị chọrọ inye m ezigbo ego ka m mere nwa range ọwụ na m decline ya ọ dịzi nke ọwa ego ole ka ị ga-enye m ga-akpatara m ga-eji mezie n'uhuru na ọgba m onwe m emezi ụdịrị ha. Nna m ọkwa na mkparịka m idewaga ahụ na mkparịga m mana ịkparịga m mkparịrị nwụ na emere regret m ji pik kọlụ m gị hụta ya na mkparị mana ịhụtaghị ya dat na ọnwa ya ibe m na ezinụlọ m ka ị chọrọ ime m employ ka m bịa gbasara m because one way or the other ọhịọwa enwe mgbe ị ga-agwa nwunye gị na ọnwa ya mba nọchutere ọ dawo ga-adanwụ n'isi ọ gbasa ọ na-akacha ụmụ nwoke njọ hapụkwana ihe a na-eru mgbe mbere ezi gbasa asa ọ na-eshi eke ụmụ nwoke ị na-eme igbe ya na-atọ m mana mgbe ị gụtara ihe ahụ na-etu n'ime ọkụ na-etugharị ya na-etu mgbe ị gụta ya bidarawa ya oge edokwa anya na oge ka ọkụ ga-ada ọ gịnị ka unu nwa Chineke gọziri jiri ụnụ aka hụ ewere ụkwụ ọnụ chikpo n'ugboro etu ilu ugbo ilo gị na gị na nwunye m na-ediskọs ya enwere ihe ikwelu gị ọ na-akwado nne ya mana ihe anyị ikwelu gị chọrọ ịhapụ ya chọzie nwa 18 years nwa 18 years a wụrụ nwa nọ na Nigeria gaga skuul akwa iso ka m kpọta ka na-anọghị weti nne na nna ya ọ wụrụ nwa nọ na Nigeria gaga skuul somebody na-eme arenji otu esi ekpere ya gadenwe na 1 month na-azụghị igwe kedu otu ị ga-efil ụmụnna m ihe m nọ na-agwa nwanne ya si ewepụ obi na ihe na-agaghị enyere ya aka na na m eme ụdịrị ihe ahụ ka 1 2 na ọ kwesịrị ka ọ kwụsị ya achọrọ m ka ọ gaa n'ihu mee ụdịrị ihe a ka ọ hapụ irigret ya echi na ihe mmadụ na-achọ ka eme ya iji nwaanyị iji nwoke ihe ị na-achọ ka eme emena ya nwa onye ọzọ gị lọtasị ị chọrọ ịga eme ihe wit adọt ibe m na-egiriwe ka wụ ihe iji aka na emega mata ime m involve ga-aga chọwa nwa ọhụrụ a mother like me chọọ nwa na-akarị ibe 20 years highest 18 years gbere ya gaa ụlọ ọgwụ ga-eme ele ya ọbara preserve ọra ya denwere ya na hotel ihe ha na 1 month gị na-azụ ezoge izu ojiri were gbachichukwu ihe ị na-eme imecha gị mazi na plan lawa ọ bụrụ nwa gị ga-alaiki ya. Ụmụnne ya taa ka nwanne nwoke si gbahọọ n'aka bido furiwe onwe ya n'otu echi na agịgide aga m ga-agbakwa n'ịntanetị na one day na ọwa ego ka ọ ga-eri n'otu echi na m ga-afọrọ na m na-anakwa Naijiria kwa ha na ote Naijiria shagaghị asacha na Naijiria ihe shiri ike ugbu a na mmadụ ga-enye m ọfa ga-eferipụ m n'anya na ihe a m na-akọ nnedenwe ahụ na aka m gwụsị ntị na ihe ndị a niile ga-awụ story for the gods na a ga-ahụta m for the color that I wear. Ụmụnne m ọ gịnị butere ihe n'ugbu ya bad economy ihe isi ike na Naijiria ndị ke na ala bekee na-ahụta ndị na Naijiria na-agụrụ egbu oshicha na ya ebe na anwụ oshicha na onye zụrụ 5,000 n'ihu n'ụfọdụkwa na ọgwụ ọ gagara ha mana ọ na-egwute m mmadụ dịka m isi na ị na-efolo m ị na-ego my program ime gị na-engage m na this type of thing thinking that ọ ga-work. Ụmụnne m ihe nwanne anyị nwoke a na-afụ m mwepụta WhatsApp m na ya bụ gba ya ngala na gba ma nọmba ya unu ga-akpọ mana nwa m jiri aga m eme ihe dị otu ahụ wụ ikekwe nwunye efolo kekwe m the same marriage ya ahụ try ka save ọ wụrụ na mma iwere aka ka ọ gị were aka ka agaghị asacha aka ga-eji cheta gị were agaghị asa aka ga-aba mebibisacha ihe niile m were pikchọ ya ugbu a gba ya na my platform na si dekwe ihe okwogote chat m ya kpọ gba ya hie na nwunye ga-agụ ya agụ ime ụlọ ya nwere ọkụ ọrụlanụ mma ọwụ ihe sevri ya ga nọ ya gbure chi ọbụ ihe sevri ọwụ na ịnụ ngala ugbo ne nwoke gị kpọọ m kwuo ihe bara uru ịkpọ m na fon kwuo ihe bara uru ọwụ na elobeghị nwaanyị gị si na ịchọga nwaanyị ga-alụ ihe wụrụ nwaanyị gị si nwaanyị mba na ịchọga di nnara ṅụ fon nọmba nọ nnara ṅụ pikchọ ṅụ denwe nnara ṅụ onye ahụ onye bewa afọ ole ịrụ denwe ya enwere m list ebe m na-edegowe ị ga-ahụ ụmụ nwoke ụmụnne anyị gasị nwaanyị mba na achọga nwaanyị m ga-alụ m sụlekwe ndị ke m nwere ugbo ene m cheki ya sị m na ya chọga nwaanyị afọ erote nwaanyị afọ erote nwaanyị afọ ole erote m ga na ndị ke m nwere cheki ke ha onye kelesi ya onye be lekwa afọ ole ọrụ m si ya na enwere m onye rebe lekwe
ọ masị ya ọsọ ma nwa nke masị ya asị mba nwaanyị mba nọ afọ ole ọ rụrụ mma gbana onye ebe ọ bụ nọ achọrọ m onye ụzọ ulu anyị ihe ndị a niile na-emegicha mana di m sị m mwepụ ihe ọbụla wo matchmaking na mwepụ aka ebe a na ọ na-awụ isi na onye ọbụla ji aka chọrọ onye ọbụ ya na ya abụọ ọ na-agwa m ya mgbe niile mana obi a na-ekwe mgbe niile taa ka ụmụnne na-akpọ connect me na nwaanyị mba nọ chọrọ ọwụ m na-achọ mana ahụ na-enweta ọfa dị ụta mana di m na-abịa sị ọ kwụsịkwala m kwụsị ya ọ gaghị agụ ya ka uri bifọ m nọ ya na ntị m ọ dị against it ọ sị m nwaanyị ihe ọbụla matchmaking ahụ ga m otu ochi agwaga m isi ụmụnne m ọ waga m isi ọ na-awa isi ihe ahụ aga ebe ekwu obere ihe akpakpọla smotin akpọla obere ihe akpọla onye ka na-eweta report agaghị m handle that matter dị ka mature people ịkọnetịrị ha chọkwa ka ị nọrọ ndemedo onye bịa kwuo ya bịa chọ ka ya ime analize lekwe ihe onye ekwuru nwaanyị mba na edishon na onye ọ dịkwa ka uche ya adịchaghị ya m na-ala ya analize ebe m na-ekwe ebe analize ebe di m si wepụ aka ebe ahụ biko ọ bụrụ na ịhụ nwanne anyị nwoke ifolo the program mara ọ dịka proposal ị na-ewetara ma ọ bụ ihe niile ka m ga-eme accept ọ bụ ihe niile ka m ga-emenwu ọ bụ ihe niile especially ihe ọbụla nwere to do with ajọ ndụ na-agaghị favor marriage ewekọtarala m ya biko ka ha buru gaa na ihe butere m ebe ugbo nne m jiri bịa ngalugbo na nwaanyị the same ihe gbasara ezinụlọ ahụ anọ m nwa agbọghọ akpọ m enwetabuole m ọfana kọwara onye ka ahụ ya eme understand gawere onwe onye ka eji ọsoro kpoo m ka akpọrọ m n'abalị yesterday si nwaanyị mba nọ ya sị na onwe ihe ọ chọrọ ka mmere m sọ gịnị nna m na m mere ya vidio gwara ya ndị mmadụ mba ụwa ụmụnne na ya nwere na m nwere onye nwa agbọghọbịa chọrọ ịmụ nwa ka ige ndị onye chọrọ nwa na ya agaghị alụ the person na ya jos mụọ nwa ya ka ige ha kwụọ ya ụgwọ ya lawa m siri ili ya sị ịrụkwa n'afọ ole ya sị m na ya dị 21 years m sị dị 21 years your parents kwanụ ya sị na parents ya nọ ya na mma ya na ọ ticha m sị mma na ọ ticha ya sị mpa nwekwanụ ya sị na mpa ya nọ ya na-enwe mọchị ọ na-eme na mpa ya na ọ weda m sị ewe ha weda ka esi enwe mọchị ọ na-eme ya sị na ahụ ihe eji amadịghị ụwa George so oke ụmụnne m n'ọrụ ole ya sị na ha dị 4 girls 1 boy ntị ụmụnne ndị ka ọzọ kwana ya sọ ya nwa toroke nta last born dị nwa toroke ntakịrị last born na ndị ka ọzọ na ha alụcha na di m sị ya na gụnwakwara eleghị imego ugboene ya sị na ya mụga ọrụ na parents ya sị ha agaghị azụ ya na university mana ya chọrọ ịga university mana ya mụga ọrụ na ọhịa eji achọga onye ga-amụrụ nwa ka onye ahụ nye ya ego ka e wee gaa school m sị ya nne m ya sị nna m ihe i kwuru mana aga m emelu dịka vidio ahụ and I do not want you to do such a thing. Now, ajụjụ m ọzọ nwere ịjụwo ndị ị chọkwara na ịmụrụ nwa ọ ka ị ga-aghọrọ ha surrogate mother ị chọrọ ka mmere na ị ga-awụ ịchọ onwe chọga a surrogate mom ka ị gaga yes no na ọ chọrọ na ya achọghị ihe lab abịa na-agba ọgwụ aha na-agba ọgwụ na ya nọ na-agba injection too much abịa na-agbagharị ihe lab no na ya chọrọ ka the woman ya na ya abụọ nọkọ ya dị ime ya mụọ nwa ka ige ha ya achọghị ịbịa lụwa the man na second wife ya bịa jekwana bịa nara ha nwa ya jọsụ ka ige ha nwa ya ha na-akwọ ya ụgwọ ya lawa nsị nne m ya sị otu isi ekwugo yi ngalugbo ene ọ dịrị no very easy dị no very simple n'ọnụ Igbo. Do you know what it means to lie with a man and become pregnant as a result of that? Do you know the bond not between nwoke erigoro elu tụọ ime nwa abịa nọrọ n'ekiti gị na such man gụnwa na dị very young ya nye nga ego ahụ tomorrow gị mụọrọ ya nwa ya kpụrụ ṅụ lakpo rịa nga elu gị eri ime mụọ ka ige ha gawa school mgbe ị banyere na mmadụ wụọ mmadụ dị mature ka ị ga-ama that na enwere ihe ide nwere somewhere mmụọ ọṅụ ga na-adọta to that place your spirit ga na-adọta n'ebe a ịlụgodu dị echi obi m ga na-agwa na ị nwere nwa somewhere one way or the other you want to come back to that family. Now ịpụtagodo echi na ị gaghị alụzi di ịchọzi ihe lụzi in fact ị gaghị enweta time ị gaghị enwezi time again
Ibia lewe ka ima just work on yourself, knowing fully well that nwa nke mmadụ ga-abịa lụrụ nga ọ na-ebiri. Ị ga na-ebi ndụ gị like ịhụrụ di o ịhụhụ di o, ịgbadawa na mmadụ, you now want to reconnect to where your child is. Akpangaka n'ọnụ gị say I was young. Oh, you needed to be in school. You needed to go to school. You needed to do this. I was young. I was young. Now again, this man na nwunye nwere ike zụọ nwa anọ ntụrụ emụrụ ka ihe ha. Nwatakịrị tolite banye na mmadụ. Enwe ihe mere nwunye that man tomorrow. He presents onwe na ndụ this man. You are the better option. A ga-asị na asị ya ga-alụgharịa nwaanyị ọzọ because nwa amụrụ nwa gị. You have access, pure access. Ịbata bịa megide bịa na ịga riwe gịnị ebe ị na-arụ. Ma ọ bụrụ na nwaanyị ibe m ịchịrị ikpuru di ya lakpuru ya gị ya mụọrọ ya nwa ka ị ga ha nara ha ego ga build onwe gị gacha school. Tomorrow enwe ihe mere nwaanyị a nwatakịrị etolitebulenụ. Ị mana ị nwere right izoro gakwuru this man without elewang your face. Ị ga-ele eyeball to eyeball ihe a nwoke gị na ya na-abụ na agbara lọtọ ihe a nwoke na-agbara na nwa. Enwe ihe mere that woman ịchọ ọnwụnwụ nwụchi ya ọnwụhụ ọnwụchi ya. Gị zọrọ bata that place. That man ga-arịọ ka ị nọ ọnụ. After na ọ gịnị ya bụ ọkpụrụ m nwa. Where does that leave that woman? Ị chọrọ ka di ya tụọ gị ime. Ihe ịchọ ịmụrụ ha nwa, there are several ways to give them babies or iche nwa. Iwepụta nwa na ị chọrọ iwe surrogate mom. Surrogate mom, the man agaghị arị n'elu. Ị gaghị ahụ ọtọ ya anya. You may not even see the man. Ọ wee kpọga n'ụlọ ọgwụ. Ewere ihe ndị a na-ewere enwe ihe a chọrọ ime. Ewe achịrị mmiri ọbara ebe agacha lab emechaghị na process everything tinye ya n'afọ gị incubate ọrụ nwe incubator human incubator gị mụọ gị ka ige nwa ị gịta bonded with the man ma ọfọzikwe gị na ya bụ ọmụrụ nwa ị gaghị azụrụ bịa guzere n'ihu tomorrow and he will not come because that one they registered. Law will come after you. Enweghị ị ga-emeli ị gaghị anwa ya nwa imove ole ike ihe nwa akwụ ọnwụgwọ you go. It's a safer place, just as all the honor. Mana ọ na ha jide go so ihe achọrọ ime. Go na nwa na so ha kwa ịchọ ha ime mana ị chọrọ ka ị mụra the man nwa. Na ịchọ ka abịa gbawa injection mewe ka ọzọ. Understand what I'm saying? I'm trying to avoid ewe game in, not because ọgụ nwa kpọrọ m. Ndị niile mere involve onye ga-amụ nwa ka ị ga nwunye ya onwe. I'm considering the danger not behind your request. Aka memeli udiri ihe dị ụta nne ma ọ bụrụ na esi m ịchọrọ ịrụ ọrụ surrogacy mmara ngọkwa mana esi m na ịchọrọ nwoke ga-arịgoro ngelu di na nwaanyị chọga nwa ha rịa ngelu na ịchọ ka ọ bịakwa ụgwọ isi ya jọzụ ịmụọra ha nwa ya enye gị gaa skuul and ị ka wụ 21 enwebeghị ịma mgbe ị batara na mmadụ ike gị logodo dị echi mụọ nwa enwere onye ibe na-ahụta na ọ isi nwa nọ somewhere. Ma ịhụ di tomorrow nwunye this man na anything can happen enwe ihe mere ya echi. You are still the better option. You can walk majestically into this family to the man and tell him you are still single. Yes, okay. Ngwan ka settle lụọ ebe mụ na nga abụọ mụrụ nwa. Nwaanyị ka nwunye ezi awozie enwe onye ga-ama ihe gburu ya na otu o shiri nwa. Onye kwele enye na room fu echiche ọjọọ ịbata. Ụmụnne m ihe wa advice m nọ na enye gị nwanne anyị nwaanyị. Ya gbatom bide banwa. Na ya na-ahụ ka m na-eme video na the other day m kwuru okwu surrogacy na ya na-ahụ ka m na-eme video na in fact not somebody refer ya na somebody si ya just kọsara m ya mmadụ na onye na-abịa kọsara m sef na ọsọ senti nwa eje na ya ma na m senti nwa eje na ya m na ya ma na ya gara ịbịa kọwanụ ihe anya na-akọ na m na-emecha asifo ya ga-egbu the woman tomorrow na why m ga-eji enye nwe such advice na ebe m na-arụta the woman aka na m rụtagado the fact na the such woman amụghị nwa na ya m rụtagado the fact na sacrifice ya eme ga-eji ịmụ nwa ka ị ga-enye ọzọ na m rụtagado ya ka ebe m concentrate na enwekwara ihe mere the woman damesi ya nwa ga-aga igbu the woman echi na damesi ya ebido gbawa m question bido bawara m bido nwa obere ihe ụmụnne m nwata nwaanyị kọpụ bawara m na m ga-aga mechie page m na m deserve to serve the public na m dị very wicked na m na-select ihe m na-ekwu na m amahụ na m mebe balance ya na ihe na awụchahụ story na everything awụhụ story na mata ya ekwesịghị ịwụ ihe ga-abịa ya bịa na-akwara m kwesịrị iso oke ka ya chọọ na m mee the video na ọwụmụ awụ dị man ka ọwụmụ awụ nwunye na-amụghị nwa na enwere ihe nọ there na mbiko na m get out ya gbanya phone. Ihe m jiri bịa ngara ugbo enewu this lady mere ihe n'ugbo ka abụọ onye ke mbụ
the understanding, the same age grade. Nkọwara onye ka aha amụọ na mmụọ redio okwu nwa onye ke mbụ nwere nwa ọmụrụ na-achọzi onye ọ ga-amụrụ nwa ka ige ọ sịkwa ya chọhụ soro gị si na ọ chọrọ onye ọ ga-amụ nwa ka ige nara ya ego were gaa zụrụ ka ọ mụrụ amụ na ya achọghị ịlụ di ya na-alụga the person nyekwa ya advice ka ya sị m oke m si ngwa m hụrụ ndị chọrọ ụdịrị ha ụta anyị no problem onye ka ahụ nye mgbawa isi m dụọ ya dụ nye ngwa ihe m filiri ya m understand since ahụ ya gashi ike ọ bụ onye ka abalị onye bịara nọ imagine there's use kwa moteria ma fụbararị moteria ma ihe m ji bịa ngugbo ebe ego n'otu gụ abụọ enwekwara ike gụrụ na-aga ọ bụrụ na ị nọ ngala na biko isi na ị chọrọ ịrụ ọrụ soro gị si fine mana isi m na m chọọ nwoke di na nwaanyị na-amụghị nwa and then ị chọghị ịwọ second wife ị chọghị ịbata di ya mana ị chọrọ ka dị ma na eregoro nyere gị mụọ nwa ka ige ha nara ha ego ha azụnwazie nwa ahụ nwaanyị banye na-amụghị nwa bido zụnwa nwa ọ zụnwachazi nwa gị nwa ga-agbawazi araba nkụ biriwe ndụ ṅụ iriwe ego nha mewe bụrụ n'obi na enwere famịlị mụrụ nwa enwere nwoke rịrị n'elu gị na-echeta ote dị mmanụ shiri goro n'elu otu o shi zoga gị ote gị ya bụ ọshi nụrụ rapụ ọnwa rute megide ihe unu mere tụrụ ime mụọ nwa that picture agaghị hapụ n'isi gị cheta bonding gị abụ connection gị na that man nwere ruru nyere ọnụ nwa gịnị abụọ mụta nwa gị gbarachazie ndụ na-echi pirichazie by then ha nọrọ azụrụ nwa somewhere nwatakịrị tolitezie enwezi ihe meziri nwunye dị man gị isi ebe isi gara because ịlụghụ di because ma ịlụghụ di ị ga na-afọdụkwa back to that family mgbe pressure batara na ha so onye nwaanyị na-alụbeghị di ihe mara na enwere ị ga-abịacha ndị bịachịwa reason iji abịaje I was young I needed money to go to school ị ga-achọwa mgbazi ka ihe ikwu na ịchọghị ịwụ second wife gị squeeze wezi onwe na-achọ ịba ebe by force by then nwaanyị benyere eziele nwatakịrị na-amahụ na ọwụ ya nwa mụrụ ya na nwa ha bọndụ ya ezuo ya were mere nwa mgbazi ga-eshizi na ihe na-enweghị onye mma mgbe e mere ya na-adịghị ọfisha na-ekwesịghị ekwesị o kwesịghị ekwesị ọ dịghị lọfụ ọ na ịnọ ngala ụgbọelu ị nwere ịnwa agbọbi enwere olileanya ịkpọ mfụ ụdịrị ihe a na-achọ family n'ụrụ ọnwa ha chọọ ụmụ nwa there are several ways to have kids ga-esi m bịa mere nwa vidio tụọrọ nwoke nwunye na-amụbere nwa na ya bịa ụmụ nwoke dị vulnerable o nwere ike ịsị ọ bụrụ ka a ga-anara ego ka ya gawawa nwoke agaghị ahụcha danger nọ na this particular thing nwoke mere not see the danger ọ ga-asa ego ihe ụmụ nwoke niile ke ha niile wee ego ọhịa Chineke jiri mee ha na ha ga-ata ahụ kpata ego n'ọrụ ọrụ ha wekpa ha kpata ego I believe na ihe niile wee ego sọfọ ego kaadị redi nara ego what is there ya bịa nọ ka m kpere ego ala ụlọ ọgwụ ọ na-ahụrụ ya mma m fụọ ya ime nwere ihe nọ dị ọ naghị ara ha anya ikwu ha anaghị ahụ the danger surrender na this thing ha chọrọ ime gị sị mbịa nga abịa guzoro kpowa ha ọ chọọ ya na nwunye chi ịmụ nwa iwu jide gị ga-akwụ this girl jide ego there are several ways to have kids several ways nwunye nwe agree na ụnụ ga-alụta second wife ọwa agreement gị ya bụ na abụọ tụkọ isi ọnụ mana gị pụtasị chọghị ịwụ second wife chọọ ka alụọ gị chọghị ịwụ second wife but then the man bịa rụọ eri anya elu gị mụọrọ ya nwa ka ị ga nara ya ego gagawa skuul onye lụzuru ọ ga-enye ya ego gị were gaga skuul ga-ebild onwe gị gaa skuul ga-ebild onwe so ibild chazi onwe pụtazie nwa ahụ tolitezie you will always go to him o nwere one thing with ụmụ nwoke once gị na nwoke dina na nwoke eriala n'elu ebe ọ sọkwara ya nọrọ ọtụkwara ya nọrọ na meeting ya sọkwara ya nọrọ na meeting with president ị gara vụrụ bịa di ya si ya na ị chọrọ ịhụ ya ya protect ya in a way ọ chọrọ ka ị create drama ya kpụrụ nwa kpụrụ pụta that is because gịnị ya ịhụ n'ọtọ ya ahụ ọtọ mana ọ bụrụ nwoke na-egwudiri ihe ada such connection anọghị gị break protocol bịa na meeting ya were aka ntị gbaachi na ebishi mana ọ ga-enye ya that respect ụmụ nwoke na-enye that respect the fact that na ha ahụ n'ọtọ gị gowa ahụkwa n'ọtọ ha ị gara bịa ha chọọ ịma ihe bọdara chọọ ịma ihe ijiri bịa save the situation that drama save kama ha kpọrọ ya kpọrọ mpụta side bawara nga ebe a so why you doing this na-arịọzi ngarịọ why you disgracing me why you doing this gịnị because gịnị ịhụ n'ọtọ ya hụ ọtọ gị ọ onye ga-abịa gịnị ya mụcha nwa ya egwu ihe ụfọdụ nwoke sef nwere ike arịa ya ele mụcha nwa ahụ nụnụ ma nsịgodị ya gawara onwe ya ka na-akpọkwa nga na fon ọ ga-akpọgide ngọtiri ihe rabụ otu ụzọ eme so ụmụnne m biko ọrụghụ mma ka ebe ndanda na-anọ na-agawa shuga ebe ahụ ọ ga-ebute ndanda ebe ndanda na-anọghị ebe gbara nwa korikori ịga nga were shuga wụọ ya ndanda ga-abịa ihe na-arụghị mma ime arụghị mma ime ọwụ na ị nwere olileanya ịkpọ m ugbo bịa kọwa ụdịka akụkọ na ụgbọelu akpọkwala m biko akpọla m ọhịa m si m bịa gbotere ọnụ ngala ụnụ aghọtaghị ekwela m
ọ ngọ ha nọ n'ọnụ, udo dịrị unu.